denji wala m abịa m ụwa ọzọ chime abịawa m ịgba m nwa ahụ ịgba mụ na-eme m ọja ebido igbo bụ iti egwu wala m ihe mụ na-eme n'oweme nye ka mụ na-eme ọ bụrụ ibe na-eme ọja ebi ụwa bụ ebilio wala m ije n'ụwa bụ achụkala onye ọnọdụ na mma ọ bụrụ ibe mekere ndị mmadụ ọja mụla akọ wala m ibe m ji bi lụlụ ọ ibe m ji jele bịa ahụ maka ọga m n'ụdaji ụdaji chuda wala m ụdaji chuda ihe ji na nchabu ọga m n'ụdaji na-abịalị ma ebili wala m ije n'ụwa bụ achụkala anya ọnọdụ na mma ahụ maka wala m ụdaji ka m ji bie lụlụ maka na ibe na-eme ego na-atụ n'ime ahụ obodo onye mmemme mmibe na ọbụzi ọgwụ onye mmejọ mmibe ọbụla ọgwụwa leta ime anụmanụ obodo gara ibe eji ama ụwa ma ụwa dị mma maka na ibe na-eme obodo na-eti mkpu ụwa bụ achụkala ihe mmibe ọja n'ọdụ mma wala m ibe mere na ji chuda n'iji nyiri ife mere na na juda ji nye ọtọgbọ wala m oge juda na-eto eto na mara na ji mụla na belo juda mara na na ji mọbọda ya oge juda ji emụta ya obodo mọ mmadụ ịtọ n'ibia obodo mụta na na juda ji bi ya dakpọ wali mwana mọni ihe ya ọbụla nwanne ya nye obodo wajilile nwayọ daji toitebe wala mọgọ nọ na-etetọ ọ na-acha ki ahụ ọlajozi akala ụwa ibe ya bụ echi wala m daji chọkata ka obodo janụ nwanyị adọlọbilihi ọlụzi a na-enwanya ibe ka ọnwa ịtọ wala m mere arọ ụwa na-ebu mmiri wala magamanda jibe kwanye ọtọne wala nusa nwanyị achụọzi aka ka ọbala enye na nwanne ya nuo ọnwụ jidane na ndị mmibe na le ya anya nwanne na ndị ya zela n'ọnwere na-eti mkpụzi ahụ ọwa kwabala nje ụwa mmibe ji ahụrụ ya n'anya wala m ndaji kwakata kwa obodo na-eche nụ ahụ wali chekata na n'ụwa iwe ya bụ echi wala m ndị na-ajụ daji ka na-echere dị ọsọ obodo na-akpali wala m nọ ndaji ụba jibe enyi ọtọ nyiri ọsọ ga juda ji je n'ugwu otu obodo jili n'ije na na-ata azụ ahụ obodo belusia bụ mmibe butalose wala mụta na babadari bi obodo bụdị ya ji nwele n'ibi ahụ obodo nwoke nwanne ya ji bụ nya nwe nchabu wala magụda ji butalose obodo bụla ihe nwede obodo na ọgara ụlọ ji eme ụwa ka ọ dị mma wala mmibuda ji butalose maka onwe nwandị enu ni obesize na nọ bụ mmibe bido tebe wala m daji bi n'ụda mmiri obodo n'ọbụ ọgwụ ọhụ obodo bili na-ebe ọ bụ mmibe mmele gbawa ahụ wala m oge m daji bepụrụ alụsị ahụ obodo gbagola elu ahụ ka ọ mara na-eme mbe ma onye dị mme wala m oge juda ji gbagola elu obodo nwere mmebe alụsị obodo gizele na nwayọ mmibe toitebe ọsọ chegbu ndụ nọba agbamazali ọsọ obodo na-emezi aki anya hụ obodo gizele na nwayọ mmibe na ama ngozi chukwu mana ibe na daji bala enwe ya n'awa obodo ngasi na
obodo ngasi na doji Igbo chude wana me wala meseji mo chuda ho obodo na agwa kama ho obodo gizele ne wayo mi bengasi mia wala magoda gina singasi no wakana singo wa ho ogizele ne wayo mi bedwa kinya ho wala magoda giji na wanya we wa kwose bia nso ho owa mutana daizi no no biyo wala gwanya no chechi gweme o chechi gweme wa gwanya ni mimo chechi me owa banya no chechi gwo wa mo no chechi gweme o obadala le wayo mi bechebe chi yo oga mo daji chekete chi obodo manwo bozo obodo bebe nyeju wanu wadewa mmane ogwo ya chi nọ nsọ ba obodo chikwu nọ nsọ ụwa na chikwu dị na ndụ ibe na chikwu anwụrụ anwụ wala moga mụndọ ji na chikwu nọ nsọ n'anụ ahụ ụwa ngizelele nwayọ mmibe ma maka m ahụ ekele chikwu ka gwa maka ụdaji n'ebala nwe ya ụwa mbe kelele nwayọ chụwa ma ese m wane m juda ya tụawila na agbaba obodo ya ka na bela obodo bagizilele nwayọ ije ụwa dị mmechio nwoke nwe ya ije ụwa dịwa mma ohibe mụ na ebe akịka anyị ma jebi ụwa chimama wale m ije n'ụwa tụọla juda ụwa lemanụwa wale m ndị banye ndị obodo ya male chi niile onye malibe mmadụ ya abụọ emala chi iwu karịka ọ bụ eze abụọ ya mụ eze ndị obodo nwere ya mali ya abụọ ya mụ dibịa nwere ya mali ya nye ka na jode wadam isi ya ji eze mma obodo ma dị ama nne ya bụ wale m ga juda ji mmewa ka ụwa na-eme mma obodo ibe anọ ya katalịkọ ya emelela wala mi bana nya kadale ko nya bo ye mo la nuwo wala mu chuda mago wa ko si sochio oga chuda ji wa ma wa bodo nebala wa obebo baba ji wu kan so na nu oga de bilimo chuda ajara lo wa nya jame wo nu anya obodo dolo bilo ami bewe bobo da agwolio oga juda na chuola kiyo wa balimo wana wa pasialo wa melo nwewo juda nweze anyi bo nwunye boze nwanne anya una bugozi wana wasizi no buba yo ba chi anyi mo oga juda la yo choke ko ogozi anyo Samande mano zela juda barolo loso Samande mane zela lokona balaso obeje butogo ajiraja di my bebuta losio o ibe mama di konyo boja joja losio ko bilo oja juda no lo wanya beduli ebilio juda jale mi wono wanya duli ebile babibo wana mwa baba lo mevelo mwevo wale wanuta na mwa yebo janwa ibu yebo koja enwa ya bilo wanuta na lisio ka nwa yebo ka kuza oka kunaka mama ka dara lisio ka gworo ya pia naka uya boso gwanya kono lo debe ni bia ya baba bi baba onye ka ji wuji we bido tinya ngozi wala na ji wuji wala le magozo da je choda una bugozi wana unu maliba mani na kedo menwo baba ngezi ni go mata tuole awonu Somos na chuda mali mo ebutalo sio
wana ni ibe n'ọnya ka na-emela nụ wala na ibe ka na-emela onwe m papa ngasi na ije n'ụwa ma omenuwo ụwa tụọlịwa ahụ Juda lụsi wa nọ bili n'ibie yo Juda mawa mmadụ ọnya ka ọ si wee sọchi o ibe ka nna kọla na mbara nwanne oge Juda ji nwee n'elu anya ịmara Juda dị ovuo ya onye dị ọbanye ọnụ anya ọnụta ya ọbata onwe nwụba mụ ya ka Juda ji nwee varịkparịa zuo Juda jere mmịata na mmụnụ ya ụzọ obodo dulubilo ọmara ma amazịwa ya erite nne na kia onye ka dị ka mmazi ka ọmama mmazi ya eri nne na kia o nwere ja mmịata na mụbaja anụta uche nwere na mata ụnụ ya dụrụ ata onye ka o ji nwee ribe mmiri nwanne na onye nne m lọsasa anya na nni nwanne na onye ọbụla esi ajọ nwa ọdajibe anụta ochechi wee dolobela ibe okeke ka o jere nwee nụ ọnwa onwe sizela bụ mọba bụ ka ọ gaba onye dị otu na-enwe ụba nwa maka na ya na-emerọ nna mmenwe anya ma ọ bụ n'aka onye ka nna gwa Juda n'ọgwụ Juda na ga-esi jamba na mkparebe nke ata n'ama Okechukwu dọgị ịrawala oke na ibe chi mana ibe ji agwa mmụọ vadidore ndịdị amakakwa onye nwele ndịdị ụwa adịlịa mma mana onye nweze ndịdị osibo ọnwa ọtawa ụdịdị amaka ọdịdị kuda ji nwee dị enu ya na ọjị ịnị nwayọ na-emelụ arụ nchiwo mbanụ onye ji nwayọ na-emelụ arụ ọjị ịnị nwayọ ya lie n'obodo linwo obodo lụọ mmehie onye aka ọjị nwayọ bụ emekwutezie mana iwe na ụdọgị yọlụ ji okie omego ya ka ji okie belibe meni wale m gasị nwale ji nọ nsọ ụwa ebuoligo ụwa tụọligo ya ka ọdagụji ụda ji gba mmadụ na bịa karịsịa nwanna na ibe eme mmadụ n'onye ọ bụ ajọ nwanne obeme ọdụmọdụ nwanne na-atọ ụtọ wale m gasị nwanne na-atọ ụtọ dogo uwe baliwa oyibe mọbọlụ mmebela onwe m echudara mma mara ebe ji wee mee ụwa ụgwọ mmeta ụwa gwalikpe onye kpata ego ịbụ ụwa abụbi ya ọlụ onye nweze ego mmembụ wee kọbịa kọlọkpọtịa ụwa tụọlibe Juda mara ma ọgọ bụ enyere m aka ọ bụ ibe mọbara onye ka nje chọọ ụwa mụọ bụrụdam oge nọ na-atụọla egwume oge ije nọ na-atụọla eja maka na ihe ọchịwo nyọketa juwo ya ka ji gbapụrụ na je nwa Juda ọda gị n'ọsọ chiaba nọ na-enye m nsogbu ọgam ya ka gwara ụlọ ji ọba etiele m aka ọ ga-ada ji lọlọlọla eja mba sọba m nsachawa ọcha wuchebe sudesugo nchọba enye nwanne enye mana ya lọla tiejego tụgo bacha ụga chakego oyibe Juda mere onye nwe egwu oyibe Juda mere nwe jamba nsala ụwa jamba ya lejuwo Juda na mmadụ agụ ugo chala ọnụmọ oge ndị ejele
etiego na bambe jambo ne kento yoba juo juda kaji husi mwele mungozio onye kanje zada jimbala dalo ogamo doje na jiwu na gozi wogi na mo mana yo jichi mo nyele mo nyinyana kamo amala biko oive mo wuro na chiga meligo o baba ive na meka na melowa munama ka njabia uye bara disoke ka nyiro lelo wala ive mo na kolmo bodon na mo o di chuda jiwe ebia nuenyo mama jeje ko ko katalale nwosa alela kwusigozi ohu juda mego wa masi chienyo o ga suda si yo chiko jemelo na nugo onya ko jinwe tuoliali enyo mama bawa lele mi we wudota hu ozimu kana de wanja na de na ma Aneva jala na de na makanja kambia hu Kakele ndo iko mazie mo O maze vende jalo woko ye chichi idoko Idoko walo bina nwanu ajegwo Wale mujasi ni idoko neke vio idoko Idoka wala buba nwanu ajegwo Orumado Johnson nwanne mmeko Odogwu iji wazo na wata kilo Onoje na imeka ye na kolobolo lako idoko Wale mu Johnson na nwanu nwannego Idoko wala kule mwego ogala digo Oive mobolo mevelo wemo Oive na ye chale kanye na korebo Oive nye wala imevele nuwa Oive nye wala nyaka inemenu wa bobo Idoko Oive kana gula na mbaro Idoko nolo waya nyaka nebera kala kamo Idoko na uwa kala kamo Akala keno waka nemerebo Oegu kana gurebo Malivale mo kalele kanemo Babonya deka juwo Obaranya kaye nemela kalaka Idoko negu kana gula na mbaro Olomo na lolo membo na joje munyo Oive mo volo mevelo numo Wawala vive na gwa mo volo na kasi mo Oye jiwu gozili gozi voyo bunamo Oye jiwu meleze solonyo bungule wanki enyo koke gibyo Onye kana yonde bainamo Onye kana yonde obodo nde namo Onye wego ibeke neveli echuwo Wanda na agwuro na lai na chutego ibo obodo muwo unanugo Onye jiwu gozilo meva kianya Obuna madi na ekego ke ndi obodo muwo mmeketa Osise madi no ke luturi yo Mano onye jiwu nyele bụ nyaje lio Wano ye jiwu yale ye lili longwe lio Wa viva na meka na beno wa muo O wa monya ka na melonwe mo O voja gwe ne tuajo O bolo na konyo bo ya balile nuo Wale mo dia sister odogwo Wale mo Johnson dia sister Wale mo la mweve kanemo
Wana negu kana kulonwe mo Wana mumezo kwa gana Wana mumezo kwa gana Wana mumezo kwa gana Akili kome kukana kurebo Baba galazi nego kana botuo Odaguna mwaji golu moto gozi agio Obana nyaka mone melo mwemo Onyaka neberebo Wala mobora iwe nemerebo Obora negu kana gula nambaro Wala mobora egu kana guoina nuwo Abisa monyo rodo gwe mwembo Wala mobora egu kana guo Obora negu kana gulo mwembo Wala mobora egu kana gulo bodo muo Onya kana melo mwembo Awo boy bago chabwe desu no dogwo Boy bago chabwe na no anu ajegwo Oyegu kamo na gulo bodo nama Oyegu kana gula nambara Wala manya deka igwe bodo Oya deka lebu kana gula nambara Igwe bonwoli igwe jilo bodo kai ka na bele bele Gede ka nke lolo no bugolu ngwo kale O viva manya ka nekene dika chiwo dalu Wale gu ka na gulo nwe mnama Antoni zeri go ibe ka nememo Digo zikaba nuonu mo Adani zari go egu kana gono wa tuole go ejambe bugalo biaho Dingo sikaba no onu ebilimo Wa mnyaka mona kolo wodo muo Onya kamvolo mevelo wemo Wala mundomo valile egu kana gwa nambare nugo Namundi katina nuonu ajegwo Egu jikwu kale nyaka na gulo nwe mo broda mo Wale gu ka mala nyari eno Wale mi iba ka mala nyaka na melo nwe mo Wale mo obali jina nuanu mbili mo Obali joko yonye zuome Obali jina gu ka na gulo nwe mo Wale mabali chiyo nkele na bozo ma edego Obali chinegu ka na gulo nwemo Wale miva mabala nyaka na melo nwemo Roma kede na nuonu ebilimo Akedi kevelo ke na nuonu ejambe webilo Akedi negu moka ne toyiterebo Ikevelo kenego ka neje ito inanuo Baba uderi ke nwanne mo O egu ka na gwiwe nechelo nwe mo Akidi negu ka na gula na mbara Papa jigwu mezo ni mpa akidi nenuo Wala papa ego biko Wala akubikani ndia papa wena kwa wane belo Papa kubikane go kana kula nambare wao Akidi kevelo kene kwe jambe meite wao Jambe chiko zao Wala za mujili na vechi mo Wala megu muna gula mo bodo nende munilo Oma kukudo jichudo Wale mo polo dwa karavo Wale wanga sine tiriba jegwyo Oye bane telo da jengwa jengu demo Wale mo pole na nuanu mamo
wala mountain love karavo ifele jana mama botu ogo wala mi ma kana mele mo bodo chemo nanyo wala mo sondi okiko eba netele mo na mate waket ibaramo ogamo logi na to vacancy we balenta novio wala masada de sondo keko wala ku kambiale kangwalo juda na ma wala mpeta na ranya wakupya wala ku mugaka na kurebe na ma eba netela doje wache udo wala kana golokdo ogoga na matuta wanonu kambeli no sisimo nga jago amara mebe medi doreba kanuguma wala iwa mafalanya kanne manja focus oyagu kambolongu balonwe mo anja vasiga ile no dilo wala bumu na gubulu chude bobo ejudai bobo gwebo ejambo sabo ogwaba muna mavulila kamo ma iva necho dog balmedo wo ma ambegwo o iva movolo mevelo mo wala mi va movolo kanemo wana migi nendo boyo rama ati botejo le akwego kanka na mbotuo oyo ba mamu ne dili judo wala mngeji mata pola nigno wala buka na gulowe mo wala nigina to so wando boy na nwedilo ejambe egugu wala buka na gulowe mo wala mojodo do agorme na no ejambe bilio wala ila mo volo mevelo mo Chuma dia boy na no mo umbiada na mukijale bano oga mondo je wicked igbo onya simukena na barandia wana moza mene wando bo odogwu wanya to baraze na no ne jambe bilio egaba nkeji agụ nwe melolu kana rebe egede mwe oiba mo kalelebe gwebilio wala mo iba mo na kalobo na merebe oiba kana melana baro wala mo fide mi mo fide sego oiba mo volo mevelo wemo Ezago mi wofi na meko ameku du melo nwanne mo fida nke bala ku na nwata kele odogwu fida bali moto na nwata kili bobo fida na egu kamo na gulo bodo muwo oji mechi na mogo fida meko odumodu nwa iwu ni ibe ka na merebo ibe ka anyị ka na-akọlọ ọbara na ibe ka m na-emela obodo m na ama ọnwụnọdụ mmadụ bụ anụ ọnụ ebili m ọnwụnọdụ mmadụ na anụ ọnụ ịja mbe egwu ọnwụnọdụ mmadụ odogwu aka nwe ewu obodo onye ya egwu ewe ya awa n'onwe ekwe mmenwu ahụ ọnwụ na ajụga kala aka jụta onya chuta ko wodele amvo bielivo alose bago jabo na no ne jambe bilo alose bago jabo edezu no dogwo nzari gwa alose anamu ba no no ebilimo ogo na ebuto bo jabo edezu no dogwo we bago jabo na no ne jambe bilo obodo chidwa jane nwandi ro ajani na egu ka na gula na mbara
wale mchidu aja na aja nendeve wabagwo wale mu aiva chidu na zurebe na bindi materia ka chidu na zurebe wale monye gwela kuchio nwara mabe na anụ ejambegwo wale monye gwele na anụ ebilimo oga monye gwele na ndị obi bụ anụ ebilo ego ka mo kwala nyanya ibe mo kwala nyaka nemelo nwemo wa tualigo ego ka mo kana gurebo wala no viva na berebelo we ebe mo jale nchila no mo ajuda malmo go iya jina njabu ogodo ego ka mo mala nyanya wala mujika achida unji na nonu ebilimo wala majika nke mmụọ achida unji ba nonu jambe bilo achida unji nke mmụọ wala maji we dibela nu mebilo ajiba munna melo podogwo ego kaka na guna ma edi chikito nwanyo ma baba chi mwanyo achi na obura madi na mele jamba n'olu ya ololo bati ahụ oviva mmale bolu ebilio wana mi va mogolo mmevelo onwe mo onye ka mo ka na gurebe obodo na abịawa m ụwa na-elotechiwo oyive kaka na-emerebe nwanne m ava na-eme ka nka na-eme ọzọ dị ya nwanne m Sọnde ọdụ aka Sọnde atọ ma ndụ aka waza m ọbịa na anụ ọnịja mbedilo ọdọgwụ na-aba ya sa na anụ ọnịja mbedilo Sọnde n'alụ ụka na alụla na mbara nwanne m ibe mmabara onye aka na-emerụ ọzọ chedu ọbadegwu bụ anụ ọnụ ebilimo chedu ọbadegwu bụ anụ ọnụ ịja mbedilo wando n'ọlụ ụka na alụla na mbara ibe mmabara onye aka na-eme m ụwa tụjuo ịja mbedilo otiegwu nwanne m na-ekwuru ebe ogwu mmanwụ ya ni nwanne m alazi mmọba nwọgala ka na-akọ akị ahụ mmọba nwọgala ọgala elugo ka kodogwu egwu ka ka na-agụrụ ebe ahụ nwanne ibe ka na-eme bụ eme nwanne m aka alọ ihe nwanne m ihe mọrọ ka na-eme wale miwe ka mvolo mbemenwo aka gwa nwaanyị na anụ ọnụ ịja mbebilio aka n'ọlụ ka na alụla na mbara ezigbo dụdọkụ n'ọlụ ịja mba na mkpọtụrụ ebe agwa nwaanyị na anụ ọnụ ebilimo agwa nwaanyị mba na daluo aka na-eme ọgọ na ngozi dị ya nwanne m dana lụ nwanne ọrụkọ nwanne m ọbụjala ọlịlị n'ibe nwanne m dana dọdị n'ọrụkọ dani n'ọlụ ka na alụla na mbariwa nwanne m ibe mgbabara anya ka na-emelụ onwe m ọkaka nọsaba anụ ọnụ ebilio ọkaka nọse bụ agwọwa anụ ebili ahụ agaghị ni mgbọrọgwụ akpata ego ọkaka nwonyali na anụ ọnịja mbebili mmadụ n'ọbụ ibu ya ebute ego ji okeke bụzi bụ igbo bụ ebute ego
Otowa keke si wetile manama Wana miveka mone melo wemo Voli vedoraba nuanwe bilimo Wana mvoli vedoraba nuanwe jambo tie kunamo Antonu dezo kekamo Antonu dezo denza bujuwo Bientoni avaluanwe bilimo Wana miva voloka nemerebo Wana muwamu wana mo Okaki kwa nivaka mona mewamu wana Ovu wane juno balolwa ma Ofwede jua mamimbo wamu wana Wana boye na nuanwe bilimo Oiva mafala nyaka nemetu wana mo Antonu denzo kekamo Edikiru kabano nejambe bilo Papa uderika wanamo Walo mafala nyaka nalolo bodo namo Wana niko manu ya nolelebele mo Oiva mafala nyaka nakolo bodo nakiko Wanyaka nemele walemo Antonu denzo keke ologwo Wana mibaka molo na nambara Aguna chamba anu abilio Jambe bilio Wana buka na gwasiru aibo Obodo yaka moka na kulobodo munio Oiba munu doji jude tilimu mangwa Jude nangesi na noni jambe bilio ijamba navago Wana mundo jena mangwa variago Oga mundo jikade banja vawane mo odogubo Jude wele bunu wempuo Odogwi bobo wachimudo Odoji na luka na lula nambaro Wana niva monachimo paleka neme wano Mano si makoro nobodo ndi baibo Wana anu melogo na nyemu nsobo na nkitio ogo ya reziwo Oya melogo ebido gi chomo gwo Nabu na mmesizi ogo bulogwo ogo buzi wibo Wana na mmesi ogo ba eni baibo Yana na anu melogo na ekwezi megwo Nakene wu melogo na chozi wu mogwo Manda maye toja mbogo makajuwo Ani magalo we na soboro kwa na ligito O wero anya mosi jenye punamo O wero anya ntalo meji enyo O wero anya jalu binja abu yolo Ade madora wane makao Mano anya chole jambe butego kuma babu necho Amala biva mbu stani bechi mubio Eji wani ivangi je bala kono balo kulo kuipa Nyabu na ivangi ja chozi mowuo Na keno ya melogo na nyeso buzio Mwadi namba buwala chawo Wanyanu anude namba bula kuna omesia na wuo Odulu kinkizi bebu odienyo Onugo nkizi mwe bebu odienyo nato Dekubo nambo bebu odienyo Mamuni koja mozi akuna kunoko kweli gawa Obu muki na kwezi egu nkitio Nekena kikiliko na kwebilo na nkitio Dwanyi ive mele ki malive biwenyo Wena mi yabona ve mumona joge na onu ajujo Aje wutalede ya nyulela aja bana Aje wutalede tiego wiro kwenugo Aruevo rugo ma aruevo rebe Manu gobeloji na noru lumo nwemo Kadi ma ona buzi wuo Kamona ngena mbo menwa no buzi wuo Obu nyaki ja chozi be mi bo
Oibanye isi gị bụrụ ka ijele onwe m ka njebe amara m ihe meghị ọgọ bụlụ ọgwụ mana onye mmela ọgọ bụlụ ọgọ mụlie ọ bụ njọzi ọhụ mgbaje bụlụ ọgọ na ikpe mara gị mana ibe na-eme mma na ịjụ ụwa dịwa chikwu n'aka ụkpabụ n'echi ọhụ onye ka nna gwara ebe chi m oge na-agbaba anya lichi ọka ụwa na-ene m anya ntọ iteme abalị mụrụ uche ejikwu ya emela onye nwe bili Adam na eze Adam uche ejikwu m ọ bụ onye atọrọ ụwa dị n'aka ejikwu m onwe toza mmadụ ya bụrụ ojikwu m onye ka nji jụọ ndị banye jụọ kwana ọsọ chi bụ ndụ na ọka nka na-ajụrụ ebe ka njọ mụ nọ nwere onye bụ chi m onye na-achọ mmadụ ibe kwụsịkwechi aka nnagodu ọga nnegwu ahụ ọga m ụdọ ji na-egwu ekpila na-agụ mana ebe jele mbịa na-eso ụgọ ndụ ọtọ ekele ewe m igbo na mmanwụ mmadụ ọrịa go obodo ibe ji agwa mma obodo malụ ibe kelela akpabi isi ahụọ oti ọkpọ mana m na-eti isi akwụkwọ maka kia ibute ego igbo bụrụ okwu mmanwụ tie n'isi go onye zọla bụ na-eti ego nwunye n'ogwu onye bụrụ agwụ ego nne na ogwu akọrọla ihe ọ bụrụ nwa agwụ onye m igbo nke ego li na-echecha agwụ ji eko mbụ na ike ekere ogwu obodo ọ dịwa ka ọ na-adịja maka ndụ ọrịa abịa egwu ka anyị na